na-agwa onye mgbakwa abụọ ude ga-enweja ali n'enu ka nkene prọfet anyị Dr. Chukwuemeka wagwane nwa bụ ọha na mara lion himself liquid matter nọdụ na agbọ gị liquid matter bịa egwu na agbọ gị odumeje 2020 onye ọma nwanyị bụ GO Mountain of Holy Ghost ndị ọma intervention deliverance ministry okwu dị n'Ọnịcha do ụmụnne m biko bịa na ka ijebe odumeje na-agwọ ya ọ na-emere akụlụ odumeje ọ na-enye ego odumeje ọ na-enye nwa biko bịakwa na ka ijebe odumeje